too far. The shock of her demise is still panting through our faces as friends and colleagues of other kinds. Yes, that the got away is taken from behind the scene to remind us all that we all will be here forever. On action, the legacy is so dear to our heart as mortals are wishing. Embrace the reality. Ipa, Ipa is gone. Death did this to us. Arologo, the falcon of all grounds. Don Brymo, you have offended our hearts. Manayadiba, the language of the man that sees tomorrow, Don Brymo, Ejebego. Rest in peace. I want to call Abogidi. Abogidi, please, can you step out? Abogidi. We have the his brother. Ọnwa na-achị ọnwụ emelio, emelio, emelio. Don ọgwụ aka m, Agbogiri na-ekene gị. Don Brymo ọgwụ aka m, Agbogiri na Nollywood na-ekene gị. Ọ dị na mba mba na-achọ achọ. Don odogwuo, Don odogwuo, Don odogwuo. Ebe n'ebe na-ekweli ibu egwu. Don ọkanga mụ bịazikana. Hey! Don bilie! Don bilie! Don bilite! Chi eborugo! Unu bụ Agbogidi si Agbogidi Arize Chukwu maka na akwa m na ndụ canopy a na-ebute oche a na-ebupụ ndị mmadụ ma amaghị ife nya mmadụ kekọta nsị a na ndụ ndụ na-ekiri ọnwụ mana. Anyị ma ka anyị si anọkọ, anyị ma ka anyị si akpa. The moral idea that this will hit you at this time. Getting like Would this, never pushing like this, guy like this, guy like this. Guy. A sịkwa na maya na-ekweta na film ka anyị ka na-eme ọkwa tata ka m hụrụ ozu wee kweta. Don Brymo, zuo ike na ndokwa, ka mkpụrụ obi gị zuo ike na ndokwa, ka mkpụrụ obi gị zuo ike na ndokwa. Onye gwa m na ọ ya adịele echekwa na anyị nwechara 50 years na here. Don Brymo, wherever you are today, wherever you are going, wherever your spirit has landed, I believe that is in peace that you landed there. May your soul rest in perfect peace. Biko, ogologo akụkọ ka sị na ọdịrọ na nkwụ ndụ. On behalf of Enugu Ukwu, ebe anyị ka unu nọ, Don Brymo is my brother. I want to say a big thank you to all the people who have made it possible to be here today to cry and pray with us and so to rest in perfect peace. Got it. But Chukwuma, I'm wishing you farewell. All I'm assuring you is that what God cannot do, what God cannot amend, what God cannot fix, does not exist. Yes, sir. I'm wishing you farewell. Your name is Chukwuma, which means God knows about it. Just be relaxed. You are well. You will rest in peace. The angels and the angels, all the heavenly families, they will take you home to your eternal Father. Death is a triumphant gate which every one of us will pass. It just depends when and how. But all I know is that it is a death that everybody owes. Yeah.